Anaze kuribe ndị ọma njem ọnụ cha Igbo mmanụ Igbo kelenu Igbo mụọnụ zụọnụ rienụ ya gaziere gị onye ọma njem ọnụ anyị ka nụkwa n'isi mbido TV ebe ihe niile na-eme kedu ka ụbọchị dị ya pụkwara apụ taa emekwara nke ọma ya dịrị gị na mma oge erukwa ala ọzọ mgbe ahụ mụ na gị ji anọkọ n'ọmalịcha ihe omume anyị bụ gịnị nke chọrọ echefukwala n'aha m ka bụ Maazị Stanley Chizaram Ikije mmadụ PLC apụkịta ibu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka nwanne ịkpọ m onye mmemme onye mmekasị onye mapụta ihe a na-eme nwanne m etinye aka n'akpa ihe ọla ahụrụ na akpa ma ọla nke gị one time maka gịnị a na-amasị ndo ịmakwana nnọọ na-enwere ihe mere na-eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka nwanne ihe niile bụ nkwa ọ dị ya nkwa ka nkwa enwere m ya nkwa ka Igbo ọ dị ya nkwa meleta ọ dị ya nkwa sakramenti enwe m ya nkwa ịhụkwala ndị ọ dị ya nkwa ịmakwa ndị anyị bụ dugudugududu yom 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 dugudugududu yom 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 kpakorokodugum yom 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 dugbankudugum yom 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 mgbangondugum yom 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 ntịchọm mgbangba njinjim mgbangba njinjim ndugburugbujim mkpakachukududum yom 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 ịhụla ya onye kemle ya dịrị gị na mma oge nke chọrọ bụ oge ahụ ji na-eme kpọmkwem ihe ahụ na-adịghị mma na-eme nnọọ ihe ahụ gị onwe gị chọrọ maka na onye nke m ka ị bụ ịmaka nsi wee na-ekwusi na nwanne na-ewepụ gị enwedị ihe m na-ebe eme ọ ga-aka mma ma ga-azụrụ baro n'akwa maka na m na ebe a n'ihi na ị na ebe ahụ onye nke m gwakpụkpọ okpu gị n'isi ka m kpere gị ekpere onye nke m lee ị ga-adị ka echi n'ihi gị na echi anaghị agwụ agwụ ihe ọ bụla itinyere aka na ya nwanne Chukwu ga na-akwado ọ na-aga n'anya ya ewe m si amị ọ bụrụ na taa abụghị mbụ ị na-esonyere anyị n'oge nke ị chọrọ makwa na ị ka na-agbanye ihe onyonyo gị ugbu a n'isi mbido TV nwanne ọ bụghara na ị na-aghọta ihe a m na-ekwu ọ na-ada gị na ntị kiri ya uche ga na-akọwara gị ya na-aghọta ya onye nke m ka ịbụ nwaafọ Igbo ṅụjuru mmiri ya n'afọ ya ọtago ya dịrị gị na mma oge nke ị chọrọ bụ oge ahụ nji na-eme gịnị nji na-ezipụ ozi ekele kelere m ya bụ gịnị enwere onye ahụ ihe ya na-amasị gị enwere onye ahụ dị gị n'obi onye ahụ meela gị otu ihe ma ọ bụ nke ọzọ na-adị gị obi mma nke bụ icheta ya otu a obi na-abụghị sọ nzu ị na-achọ ka ị ga-esi wee kelee onye ahụ n'ụzọ pụrụ iche ngwa abịala m ịnara gị ozi ekele gị abịala m iburu ukpe ekele ahụ n'aka gị wee bugara ya onye ahụ ị chọrọ ka m zigara ya ọzọ dị ka ibe ya bụ gịnị nwanne enwere ihe mere na-eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ọ na-eme na-abịa ebe a na-eme gịnị na-ahazi egwu ndị ahụ bụ ọkaibe na-eme gịnị wee were ya na-abịa ka mụ na gị mee gịnị na-asọ galigali ị na-anọ ebe ahụ na-agbasiri ma nsị mụnwa na ebe a na-agbakwasịkiripe nsị mpa maka gịnị maka na onye nke m ka ịbụ ka anyị ga na-aga n'ihu m ga na-ezipụ ozi ekele na-apịapụ ọmalịcha egwu ọbụla ga-adịghị mma na-eme gịnị na-akụpụ ya ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị na-abịa ebe a na-enwe isiokwu mara mma na-eweta ka mụ na gị were nọrie oge ka anyị na-atụlegharị ya na-eme gịnị na-atọpụ ya maka na Igbo si na ngwugwu a ga-atọ atọ na ọ dịghị mma imi ya mbọ mgbe oge nke ahụ ruru m ga-eme gịnị m ga-atọghekwara gị isiokwu nke nji n'aka n'ụbọchị nke taa ịhụla nnọọ n'aka m juru eju bara imete gị mma n'ụbọchị taa enwe m na-asị gị onye ọma njem ọnụ bukelata oche gị nso ka ị nọdebe ihe onyonyo gị ahụ nso ka ị na-enwe nkiri a ka mụ na gị nọrịa ya bụ oge otu ọbụla o si wee dị ị nwere ike na-ajụ kedụkwa ebe ị ga-ezibata ozi ekele gị ngwa tọọ ntị n'ala ị chọrọ izibata ozi ekele ahụ ị chọrọ ka m kelere gị mama bọmbọ ya papa Anayo papa Emeka papa Chukwumma ọtago gaa n'igwe mkparịta ụka soshal midia na Facebook ị ga-ahụ anyị na @isimbido TV na Instagram anyị nọkwa ya na @isimbido TV na YouTube anyị nọ ya ebe ndị ahụ onye nke m lee dịka ị nọ ebe ahụ echefukwala na o nwere ụmụ ihe onyonyo ndị n'ebe ahụ nakwa ụmụ ihe ndị ọzọ ga-abara gị uru n'oge nke gị iwe mee gịnị iwe gaghachi azụ wee gosi ịhụnanya gị like ya subscribe ya maka na onye nke m ka ị bụ ịmaka si wee na-agwa gị na ọ bụ naanị otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na anyị onwe anyị ndị ọma njem ọnụ tupu anyị eme gịnị anya ka ọnụ ubi onye anyị bịara na nke ya eji m n'aka na ọ ga-amasị gị iso m wee yọrịa egwu ọ yọrịma aga m eji nnọọ ọsọ na ije ka anyị chọta ọmalịcha egwu dị mma ka anyị sọgodi galigali ọ bụrụ na anyị sọsịa galigali wee lọghachi azụ anyị aga n'ihu ana m asị gị hapụ igwe onyonyo gị ebe ahụ ana m abịa
ndị ọma njem ọnụ alọghachikwala m ọzọ. Anyị ka nọkwa n'isi mbido TV ebe ọ na-afịọ keske na-afịọ keske na-eme nwanne. Ọ bụrụ na ọ naghị eme ọ bụrụ na ị naghị n'isi mbido TV nwanne enwede ebe nọ. Tupu anyị aga obere ezumike ahụ, agwara gị na aka m juru eju bara imete gị mma n'ụbọchị taa. Alọghachila m ọzọ ka mụ na gị mee gịnị, ka mụ na gị nọrịa. Echefula n'aka bụkwa m onye nke gị ahụ, Maazị Stanley Chizara m ike ije mmadụ PLC akpụ nwa Mketive aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka, onye mmemme worldwide. Nwanne ịtụọ m onye mmemme etinye aka n'akpa wee mere gị ọgọ. Ihe ọla nsọ chetara n'akpa m nsị gị were nwa na obela gịnị na ọla nke gị. Ọ ka bụkwa n'oge nke ị chọrọ ka mụ na gị na ugbu a kpọmkwem, oge nji na-ezipụ ozi ekele kelere m, oge nji na-apịapụ ọmalịcha egwu ndị ahụ na-adịghị mma, oge nji na-eweta isiokwu bụ egwu isiokwu bụ ejewe aha gị, ka mụ na gị mee gịnị, ka mụ na gị ji ya wee nọrie oge. Maka na Igbo so na amamihe bụ gịnị, amamihe bụ oke ọhịa, anaghị amacha ya amacha. O nwere ike ọ bụrụ na gị onwe gị ma ihe banyere ya bụ isiokwu ma ọ bụkwanụ gịnị ma o nwela ka isi wee mee ị naghị emezi ya. Anyị weta isiokwu dị otu ahụ, ọ na-eme gịnị, ọ ga-echetara gị na ihe ndị ahụ ị kwesịrị ime, ihe ndị ahụ ga-enyere ndụ gị aka, ihe ndị ahụ bụ ị na-eme ya otu a, ọ na-eme gịnị, ọ na-adaba nke ọma. Ka ị laghachikwa azụ, ka ime gịnị, ka ị na-eme ya. Ọ bụkwa na o nwela ka isi wee mee ị naghị eme ya eme ma ncha maọbụ imebeghị ya, iwe mee gịnị, iwe burukwa ya bụ uche wee tinye na nke i were enwe gị na-eme ya, ka ndụ gị na-eme gịnị, na-adaba nke ọma. Maka na anyị niile bụ otu ezinụlọ, Igbo niile bụ otu, Igbo niile bụ ofu. Ịghọtago na agbanyeghị otu isi na-asụ nke gị na otu isi na-asụ nke m, Igbo niile bụ nwanne. Nke ahụ wee mee gịnị, nke ahụ wee bụrụ ya. Ndị ọma njem ọnụ, ekwere gị nkwasị, ọ bụrụ na anyị gbasịa obere egwu ahụ wee lọghachi azụ, na m ga-eme gịnị, na anyị ga-akọ n'ubi onye anyị bịara na nke ya, na m ga-atọghe isiokwu nke nji n'aka n'ụbọchị taa. Maka na Igbo si na ihe agba n'aka anaghị eme gịnị, anaghị eji enyo ele ya. Ngwa tọọ ntị n'ala ka m gwa gị isiokwu nke nji n'aka n'ụbọchị taa. Isiokwu nji n'aka n'ụbọchị taa bụ gịnị, ka ị ga-esi hapụ igbu onwe gị n'ịkwa mmakwara. Ka ị ga-esi hapụ igbu onwe gị n'ịkwa mmakwara. Gịnị bụ ịkwa mmakwara? Ịkwa mmakwara na ịkọwa ya n'ụzọ ọ ga-edo anya kpọmkwem, n'ụzọ ọ ga-edo anya kpọndem bụ gịnị. Ịkwa mmakwara bụ oge ị mere ihe wee leghachi anya azụ wee hụ na imejọọla ihe ahụ na imetaghị ya otu ahụ ị kwesịrị iji wee mee ya. I wee sị asị na m maara m gara eme ihe dị otu a ma ọ bụkwa asị na m maara agara m eme ya otu ahụ m si wee mee ya. Ya bụ gịnị, ị ga-ekweta ka m si wee kọwaa ya bụ ịkwa mmakwara na ọ bụ gịnị, na ọ na-apụtakarị n'oge mmadụ mere ajọ ihe, maọbụ oge mmadụ mejọrọ ihe, maọbụkwa n'oge mmadụ mere ihe n'ụdị maọbụkwa n'otu ọ na-ekwesịghị isi wee mee gịnị, ọ na-ekwesịghị isi wee mee ya. Ihe m chọrọ ime ka ị mara ugbu a bụ gịnị, n'ụwa anyị nọ n'ime ya bụ gịnị, onye ọbụla nwere ikike ịhọrọ ihe ọbụla. Maka na Chukwu kere ụwa, osepụrụ ụwa dị nwenu anyị si gịnị, na ya chere onye ọbụla ndụ na ọnwụ n'ihu, si ya na ya mee gịnị, ya họrọ nke ka ya mma. Mana asịkwanụ ya nye mmadụ ndụmọdụ, asịkwanụ ya onwe ya bụ Chukwu kwuo na ọ ga-asị mmadụ ya mee gịnị, ya họrọ ndụ hapụ gịnị, hapụ ọnwụ. Gịnị ka m na-ekwu? Ka ihe niile dị n'ụwa dị abụọ. Enwere mma nwee njọ, enwere Chukwu, enwere ekwensu, enwere aka nri, enwere aka ekpe. Gịnị mere o ji dị otu a? Ọ bụ ka mmadụ nwee ike mee gịnị, wee were ọchịchị obi ya wee họrọ nke ka ya mma kwa mgbe. O nwere ka mmadụ ga-esi wee lee anya n'oge ọ sị ihe a dị otu a, aga m eme ihe ọjọọ. Ọ bụghị na ọ maghị na ọ bụ ihe ọjọọ ka ọ chọrọ ime, kama o jirila aka ya na echiche obi ya wee gbakọọ ihe niile ọnụ, wee lee ya anya n'ihu, lee ya anya n'azụ, lee n'elu, lee n'ala, sị mba, na ihe ọjọọ ka m ga-eme. Ọ bụ ya mere ọ na-abụ ụfọdụ mmadụ na-abụ ha ahụ ihe mmadụ ndị ọzọ dosa, onye ọzọ ewere asị na a na-eme gịnị, na a na-eme aka ntụtụ. Ụfọdụ ndị mmadụ na-eme aka ntụtụ abụghị na ha amaghị na ime aka ntụtụ bụ ihe ọjọọ, kama na oge ahụ ha nọ n'ime ya, ha emela gịnị, ha ekpebiela n'obi ha sị na ọ bụ nke ọjọọ ahụ ka ha ga-eme.
na a na-egbu mmadụ na a na-awụfu ọbara n'ike na a na-eme otu ihe ma ọ bụ nke ọzọ ọ bụghị na onye ahụ amaghị na ihe ahụ jọrọ njọ kama o nwere ike bụrụ na mkpebi onwe ya maka na ụfọdụ oge a na-asị na ọ bụ ekwensu ihe ọjọọ mee asị na ọ bụ ekwensu nke ọma mee asị na ọ bụ Chukwu mana ọ bụ mmadụ na-eme gịnị na-eji aka ya wee na-eduhie onwe ya ọ bụ mmadụ na-eji aka ya wee na-eme gịnị na-eme ihe jọrọ njọ maka na nne m kwuru okwu wee sị na onye ọbụla nwee mkpịsị aka ise ma n'otu aka n'aka abụọ enwe mkpịsị aka 10 na aka dị onye mma ka ọ ga-eme gịnị ka ọ ga-agbara ọla mana gịnị ka m na-ekwu ma ọ dịghị mma ịgbara ọla n'aka nri o ma ọ dịghị mma ịgbara ọla n'aka ekpe makwara na ihe ọbụla ị na-ekpebi na mkpebi ọbụla ị nwere n'uche gị nwere uru ndị dị na ya nwekwara ọghọm ndị dị na ya ya bụ gịnị ọ bụrụ na ị nwee mkpebi dị mma ihe ọma ga-erute gị aka ọ bụrụ na ị nwee mkpebi dị njọ ihe ọjọọ bụ gịnị ihe ọjọọ ga-abụ ụgwọ ọrụ ị ga-enweta na ya maka na ihe mmadụ kụrụ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ onweghị onye ga-akụ njọ wee mee gịnị wee ghọrọ mma onwekwana onye ga-akụ mma wee mee gịnị ga-aghọrọ njọ maka na ya bụ ihe ụfọdụ oge ọ na-abụ ihe na-eme anyị na-akwa mmakwara anyị agaghị ma gịnị anyị anaghị ama ebe o si wee bido anyị agaghị echeta na ọ bụ gịnị na ọ bụ ihe anyị ji aka anyị wee họrọ gịnị ka m na-ekwu onweghị onye m bịara ịta ụta abịa metago ụta si ma ọ bụ n'otu ihe nke ị na-agabiga n'ime ị na-agabiga ugbu a maọkwa ihe nke ọzọ ị na-agabiga bụ ihe iji aka gị wee meta kama ihe m bịara ịgwa gị bụ gịnị ọ bụrụ na o nwere ihe ị mejọrọ ihe ị na-emeta gị nke ọma nke ị mere gịnị nke ị bịara lee anya n'azụ wee sị ihe a agakwara m eme ya n'ụzọ dị otu a ihe a emetaghị m ya nke ọma kama asịla na m mere ya otu a ya bụ ihe wee na-ewute mmụọ gị ebe ọ dị ukwuu nke bụ na enwee ka a ga-esi wee tụgharịa aka elekere ka ọ laghachi azụ na ị ga-eme ihe ahụ wee mezie ya nke ọma ọ bụ ya ka m ji wee chọrọ gị wee bịa n'ụbọchị taa wee sị gị egbukwala onwe gị ebe ị na-eme gịnị ebe ị na-akwa mmakwara maka na ka enwere ihe ọma dị na ihe ọbụla enwekwara ihe ọjọọ dị na ya ịkwa mmakwara a na-ekwu ọ dịchaghị njọ ebe ọ dị ukwuu enwekwara uru ndị dị na ịkwa mmakwara enwere ọghọm ndị dị na gịnị ịkwa mmakwara gịnị ka m na-agwa gị n'agbanyeghị ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị n'agbanyeghị ihe ọbụla ị na-agabiga ana m asị gị egbula onwe gị ebe ị na-akwa mmakwara enwere ndị mere ihe ọma ka m si wee kwuo na mbụ na enweghị ka mmadụ ga-esi wee mee ihe ọjọọ wee mee gịnị wee nata ụgwọ ọrụ ihe ọma maọbụkwa ka mmadụ ga-esi wee mee ihe ọma wee nata ụgwọ ọrụ ihe ọjọọ mana ụfọdụ oge o nwere otu ihe mmadụ nwere ike ime ya bụ iji wee maatụ mmadụ ime ihe ọma ewere ihe ọjọọ wee kwụọ onye dị otu ahụ ụgwọ ọrụ onye dị otu ahụ lechaa ya anya ya ata aka n'eze sị ọkwa maka ihe ọma mere ka eji wee mee gịnị eji wee were ihe ọjọọ a wee kwụọ m ụgwọ elezie ya anya n'aka nri lee ya anya n'aka ekpe ọ dịzie ka a ga-asị na ime ihe ọjọọ bụ nke gara aka mma n'oge ahụ ọ bụrụ na ị hụla onwe gị n'ụdị ọnọdụ ahụ ị na-akwa mmakwara sị asịla na mma agaghara m eme gịnị agaghara m eme ya bụ ihe ọma ana m asị gị akwakwala mmakwara maka gịnị maka na ị nwere ike na-eche na ha ejila ihe ọjọọ wee kwụọ gị ụgwọ ọrụ gbachi ha nkịtị ụgwọ ọrụ ihe ọma ahụ ị nwere ihe ọma ka ga-eme gịnị ka ga-erute gị aka metụrụ gbao metere ose oge ọbụla ọ bụgodị na a ga-asị na o gbuola ọtụtụ oge gbachi nkịtị nwee nchekwube na Chukwu egbukwala onwe gị maka na ị mere ihe ọma ewere ihe ọjọọ wee kwụọ gị ụgwọ otu ụbọchị ụgwọ ọrụ ihe ọma ahụ ị mere ga-eme gịnị ọ ga-erute gị aka nke ahụ wee bụrụ ya enwere ihe ole na ole m ga-agụpụtasị ga-enyere gị aka n'ọnọdụ ọbụla ma nọ n'ime ịkwa mmakwara maọbụkwa na ị na-eri uju ịkwa mmakwara maka gịnị maka na enwere ọtụtụ ihe nwere ike ibute mmadụ ịkwa mmakwara ka m si wee kwuo sị ọ bụghị naanị onye mere ihe ọma eji ihe ọjọọ kwụọ ya ụgwọ na akwa mmakwara enwekwara onye mere
ihe ọjọọ ụgwọ ọrụ ihe ọjọọ wee rute ya aka ọ na-eme gịnị ọ na-akwa Mmakwara. Aga m eleba ya anya mana tupu nleba ya anya aga m aga ka m ṅụrịta obere mmiri. Oge nlọghachiri azụ anyị ga-aga n'ihu. Ana m asị gị agakwala ebe ọbụla, ana m abịa. Ọhaneze ekwuribe ndị ọma nji eme ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo kajara akaja kaja dị Igbo ndị be anyị. Awụchiela m ọzọ, alọghachikwala m ọzọ. Anyị ka nọkwa n'oge nke ị chọrọ. Onye nke mmanụ ma ekele gị na-ekelezikwa gị ma na-ekelezikwazikwa gị ọzọ ka isi wee hapụ ya nnọọ n'isi mbido TV ebe ọ na-afịọ, ebe ọ na-akpọtu. Echefukwala n'aka bụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụ nwa akpụke TV aka na-echepụta nkwa nke mbụ n'Afrịka dugudugu yom worldwide. Ịbụ onye mmemme, onye mmekasị, onye bọpụta ihe a na-eme nwanne m eme gịnị ma etinye aka na akpa once ihe ọla nsọ achịtara na akpa m ọla nke gị maka gịnị anaghị eji Igbo agwa ya onye ọcha. Ihe omume anyị nọ na ya ugbu a maka ndị ka na-esonyere anyị bụ n'oge nke ị chọrọ. Oge ahụ ji na-eme gịnị na-ezipụ ozi ekele kelere m na-apịapụ ọmalịcha egwu na-enwekwa isiokwu bụ egwu eji nke na-eme gịnị nke na-atọghịsị na ya bụ ihe omume. Anyị emela gịnị anyị akọwatụla isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa tupu anyị aga ya bụ obere ezumike wee gwa gị sị ọ bụrụ na anyị lọghachi azụ ugbu a anyị aga n'ihu. Mana otu ọbụla o si wee dị enwere m ozi ekele ole na ole ndị batara ebe a ka ọ dị ugbu a. Aga m eme ngwa ngwa ka m mee gịnị ka m na-ezipụ ya bụ ozi ekele maka na ozi ọbụla eziri anwụrụ ọkụ aha gị mee gịnị ọha gị iru eluigwe ntị. Gịnị ka m na-ekwu ndị ahụ niile gị na ha emekọ ndị ahụ gị na ha dị na mma, Mama Nkechi, Papa Bombay, Papa Nayo, mma na-emeka gị na ha bi na ya dị, ndị ahụ niile gị na ha na-azụ ahịa n'ọma ahịa. Oge eruola mgbe ahụ anyị ji na-eme gịnị na-ekele ha. Ị nwere ike izibata ozi ekele gị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube na Twitter @isimbido TV. Ebe ahụ ka ị ga-ezibata ozi ekele gị otu ahụ isi wee dee ya kpọmkwem nwanne, otu ahụ ka m ga-esi wee gụpụta ya. Aga m etinye aga m ewepụ maka gịnị maka na ozi ekele gị dị gịnị ọ dị m nsọ n'aka, ọ dị ka akwụkwọ nsọ Baịbụl. Ịmana Chukwu si onye tinyere etinye onye ewepụla ewepụ nwanne. Onye ewe iwu ụwa aka ya njọ, onye eweliwe, onye ewe iwu ụwa aka ya njọ, onye eweliwe. Ozi ekele ka m ga-ezipụ ugbu a maka na o ruola oge ahụ m ji ezipụ ozi ekele kelere m. Ozi ekele mbụ nji n'aka ugbu a bụ nke sitere n'aka Rejoice Ekpe. Rejoice Ekpe si nnọọ na Owerri dị n'Imo steeti wee na-ezibata ozi ekele nke ya. Ọ na-asị m onye mmemme na ntinyere ya nkwa melete na ya chọrọ ịgbarị nkwa melete. Ndị be anyị makwa ihe bụ nkwa melete maka ndị taa abụọ mbụ ị na-esonyere anyị n'oge nke ị chọrọ n'ụbọchị taa. Nkwa melete wụ nkwa ahụ m kwọrọ aka wee mee gịnị wee na-akụpụta n'oge na-adịghị anya. Rejoice nwanne m m ga-akụpụtara gị ya bụ nkwa, mana tupu mpịapụ ya bụ nkwa aga m agụpụtakwa ozi ekele ọzọ. Ozi ekele ọzọ ji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Agbai Williams Kalụ. O si nnọọ n'Ọhafịa dị na steeti Abịa wee na-ezibata ozi ekele nke ya na-asị m onye mmemme na nchọkwa ọmalịcha egwu Igbo ọbụla dị mma wee mee gịnị wee kelere ya ndị ezinụlọ ya niile, na-asị na ọ na-agụrụ ha ụfọ ogologo ndụ nakwa ahụike nakwa ihe akụ na ihe nwenwe. Wee m na-asị amị ya gazie Williams ya dịrị gị na mma. Ozi ekele ọzọ nji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka John Smith. O si nnọọ na Lagos steeti o si na My 12 wee na-ezibata ozi ekele ya na-asịkwa m na nchọ egwu fino ọbụla masịrị m wee mee gịnị wee kelee ụmụafọ Igbo niile ebe na ebe ọbụla ha nọ na-eme gịnị na-ekwu oyoyo, ebe na ebe ọbụla ha nọ na-agba mbọ, ebe na ebe ọbụla ha nọ na-achọta ihe afọ ga-eri, na-asị na ọ ga-adịrị onye ọbụla na mma. Ewe m sị amị ya gazie. Ozi ekele ọzọ nji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Rosemary Mmadụ. Rosemary Mmadụ si nnọọ onye mmemme na nchọtakwa egwu ọbụla masịrị m wee kelere ya ọmalịcha oyoyo nne ya onye Chukwu tụkwasịrị afọ n'elu afọ ka ọ dị ugbu a. Ya bụ gịnị n'izu ụka anyị nọ n'ime ya ka ọmalịcha nne ya gbara afọ 50 o wee na-asị nọ na-eme gịnị na ọ na-agọrọ ya ọfọ ogologo ndụ na ahụ isi ike. Nne ya na-ekwu okwu ya bụ ọmalịcha Oriakụ Harriet Mmadụ. Anyị ncha niile n'isi mbido TV na-asị ya dịrị gị na mma Madam Harriet, ka Chukwu tụkwasịrị gị ya bụ afọ ị ga-anọkwa ogologo ndụ, ị ga-anọ nwee ahụ isi ike
niile ọ bụrụ na ị kuola ụmụ gị ị ka ga-ekukwa ụmụ gị wee mee gịnị wee na-aga n'ihu ewe m si amị tupu anyị aga n'ihu ka m mee ihe ahụ ya Rejoice ekpesi m mee ya tupu m echefuo. Rejoice dịgo njikere esi m pịara gị nkwa melete dugudugududu yọm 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 dugudugududu yọm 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 kpakorokodugu yọm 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 jugbankujugu yọm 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 mgbugbantijonjo mgbugbankijonjo njigankijonjo mgbangba njinju njugurugbuju njugurugbuju mgbagadugududu yọm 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 ribe anyị ngwara ka anyị ji n'ọsọ n'ije ka anyị chọta ọmalịcha egwu dị mma ka anyị mee gịnị ka anyị pịapụ ya bụ egwu. Ọ bụrụ na anyị lọghachi azụ anyị aga n'isi okwu anyị ji n'aka n'ụbọchị taa. Onye ma njem ọnụ ana m asị gị agala ebe ọbụla ana m abịa. Ndị ọma njem ọnụ alọghachikwala m ọzọ kpọmkwem n'isi mbido TV ebe ọ na-afịọ ebe ọ na-akpọtụ. Ọ ka bụkwa na ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ ka mụ na gị n'ugbu a kpọmkwem. Ọ bụrụ na taa abụghị mbụ ị na-esonyere anyị, ọ bụrụ na taa abụghị mbụ ị na-agbanye ihe onyonyo gị n'isi mbido TV ma ọkwa n'oge nke ị chọrọ, ana m asị gị nnọọ hapụ nnọọ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a. Aka bụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụketa ibu nwa aka na-achịpụta nkwa kemgbe n'Afrịka. Ịkpọ m onye mmemme onye mmekasị onye bọpụta ihe a na-eme ma etinye aka n'akpa ma asọnye aka n'akpa nwanne ihe ọla ahụrụ n'akpa m o meela gịnị ọla nke gị maka achọwa ahụ anaghị eme gịnị ọ naghị akọ n'akpa nwa dibịa. Ịghọtago ihe m na-agwa gị onye ma njem ọnụ anamasị gị hapụ nnọọ igwe onyonyo gị nso nọdebe ya nso ka ị na-eme gịnị ka ị na-enwe m nkiri ya maka na gịnị aka m juru eju bara imete gị mma oge ọbụla. Otu ọbụla o si wee dị ekwere gị nkwa sị gị na ọ bụrụ na anyị gachaa ya bụ obere ezumike wee lọghachi azụ na m ga-eme gịnị na m ga-aga n'ihu wee na-atọghesi isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị taa. Maka ndị ka na-esonyere anyị ugbu a isiokwu nke anyị ji n'aka bụ gịnị ịkwa mmakwara ka mmadụ ga-esi wee mee gịnị gabiga ịkwa mmakwara maka na ụwa anyị nọ n'ime ya ka m si wee kọwaa ya na mbụ enwere ihe ọma wee mee gịnị wee nwee ihe ọjọọ enwe ka mmadụ si wee chọọ ime gịnị ịhọrọ ihe ọma wee mee gịnị wee họrọ ihe ọjọọ ọ ga-ebute ịta aka n'eze wee sị asị na m maara m gara eme gịnị m gara eme nke ọma mana enwekwanụ ka mmadụ ga-esi wee chọrọ ime ihe ọjọọ wee họrọ ihe ọma wee mee gịnị wee kwa mmakwara n'ihi gịnị ihe dị mma oge ọbụla. Ịma na egwu ahụ ndị ụka na-agụ mmakwara m ekwere mmakwara m echegharịa mmakwara m ekwere aha gị da n'ụbọchị ahụ. Gịnị mere eji na-agụ egwu a na-asị onye ọbụla mee gịnị ya chegharịa mee nke mee nke ọzọ ụfọdụ na-agba isi akwara ọ ya mere ndị ụka ji wee na-agụ sị ụbọchị ikpeazụ ahụ a ga-ekpe ụwa ikpe na ọ ga-eme gịnị na ndị mmadụ ga-agụ makwara m ekwere makwara m echegharịa makwara m ekwere aha ga-eda n'ụbọchị ahụ. Gịnị ka a na-ekwu ọ ga-akọ maka ime gịnị ka anyị kaba n'ahụ ndị be anyị na-eme ihe dị mma ka anyị hapụ ị na-eme gịnị ka anyị hapụ ị na-akwa mmakwara. Tupu anyị aga obere ezumike ahụ agwara m gị sị gị na abịaghị m ịta onye ọbụla ụta abịa m ịmakwana onye ọbụla ikpe kama ihe nji wee na-ekwu bụ gịnị onwe ka isi wee mee ihe wee mejọọ ya iwee mee gịnị iwee ghọta na ihe a otu ahụ isi wee mee ya abụzighị otu ị kwesịrị iji wee mee ya iwee mee gịnị iwee na-ebigbu onwe gị na-akwa mmakwara na-eme gịnị na-enye onwe gị ntaramahụhụ. Ihe nji wee bịa n'ụbọchị taa bụ gịnị ka ị nwee ike mee gịnị ka ị nwee ike mara ka ị ga-esi wee gabiga ị na-akwa mmakwara ahụ. Ị nwere ike na-asị enwere ihe dị mma nwere ike isi na mmadụ ịkwa mmakwara wee pụta ana m asị gị na enwere ihe dị mma wee nwekwa ọtụtụ ihe ọjọọ dị na mmadụ ime gịnị ịkwa mmakwara. Ihe dị mma na ịkwa mmakwara bụ gịnị ọ bụrụ na mmadụ mee ihe wee mejọọ ya oge ahụ ị na-akwa mmakwara bụ gịnị ọ bụ oge ị matara na imela gịnị na imejọọla ihe ahụ. Ọ bụ oge o doro gị anya sị na ihe ahụ ị mere na ọ dịghị mma na imetaghị ya otu ị kwesịrị isi wee mee ya ma ọ bụkwa na ihe ahụ ị họrọ na ịhọrọ gị nke dị mma iwee mee gịnị iwee na-ata aka n'eze sị na asị na ị maara ị gara eme ya nke ọma. Ihe ọjọọ dị na ịkwa mmakwara bụ gịnị ọ bụ
o nwere ike mmadụ ejizie maka na o metaghị ihe ahụ wee mee gịnị wee na-echegbu onwe ya, na-ata aka n'eze, na-agbakasịzi ahụ maka na o mela gịnị, maka na o mejọọla ihe. Ana m asị na mmadụ mejọọ ihe na ọ gaghị eme gịnị, na ọ gaghị akwa mmakwara dị na ya, kama ọ bụghị ihe a ga-eme gịnị, ọ bụghịzi ihe ị ga-eji ya wee gbuzie onwe gị, maka na enweela ndị ji maka ihe ọjọọ ha mere, ihe ha na-emetaghị nke ọma wee mee gịnị, wee wepụ ndụ ha n'ike. Ya mere gịnị ka m na-agwa gị, n'agbanyeghị ihe ọbụla bụ ihe ọjọọ i mere, n'agbanyeghị ihe ọbụla ị na-emetaghị nke ọma, n'agbanyeghị ka isi wee mee ihe wee mee ya ụwa niile, maka na o nwere ka mmadụ ga-esi wee mee ihe, ndị mmadụ na-eme gịnị, ndị mmadụ na-ataghị ụta, ụwa niile na-ahụzie ihe ọjọọ dị na ya, enweghị otu onye maọbụ abụọ ga-ahụta ihe ọma n'ihe ahụ i mere, ndị mmadụ na-ataghị ụta. Ya bụ ihe wee na-eme gịnị, wee butere gị ịkwa mmakwara. Ana m asị gị onye nke m, emela gịnị, akwabigakwala mmakwara ahụ oke. Naanị ihe ị ga-eme bụ gịnị, otu ihe m chọrọ ka ị mee na ịkwa mmakwara ahụ bụ gịnị, ghọta na ihe ahụ na imetaghị ya, wee mee gịnị, wee mụrụ akọ na uche nọ n'ime ya, wee mee gịnị, wee biri ndụ gị gawa n'ihu. Maka na ọ bụ onye nọ n'ụwa na-eme gịnị, na-eme ihe, maka na onye mmadụ nwụọ nke ebe ahụ ka nke ya mere gịnị, ebe ahụ ka nke ya gara. N'ihi gịnị ka m si wee kwuo na mbụ, ụwa enwere aka nri, enwere aka ekpe. Chukwu nyere anyị mmadụ ime gịnị, ikike ịhọrọ ihe dị ya mma. Ya bụ gịnị, Chukwu nyere mmadụ ndụ, nye ya ọnwụ, si ya họrọ nke ka ya mma, mana asịkwa ya kwuo ya mee gịnị, ya họrọ ndụ. Gịnị ka m na-agwa gị, enwee ka isi wee chọrọ ịhọrọ nke ọma wee mee gịnị, wee họrọ nke ọjọọ, ma ọ bụkwa na ịkpachapụrụ anya wee tinye aka gị n'ihe ọjọọ. Ihe na-agwa gị n'ụbọchị taa bụ gịnị, ịghọta haala na ihe ahụ i mere bụ ihe jọrọ njọ. Ọ bụrụ na o doola gị anya na ebe ahụ i tinyere aka bụ ebe ị na-ekwesịghị itinye aka, naanị ihe ị ga-eme bụ gịnị, n'agbanyeghị otu ọbụla o si wee dị, sere aka gị, wepụ aka enwe n'ofe tupu ọ na-eme gịnị, tupu ọ aka mmadụ. Ọ bụkwa na ya bụ aka enwe eteela n'ime ofe na ọ ghọọla aka mmadụ, mee gịnị, wepụkwa ya, wee mee gịnị, wee chegharịa ma chigharịa, wee mee ihe ahụ ị kwesịrị ime, wee mee ihe ahụ dị gị mma, wee mee ihe ahụ ga-abara gị uru, bara ezinụlọ gị uru, wee mee gịnị, wee barakwa ọha obodo uru. Ndị na-eto eto, o nwere ka isi wee tinye aka n'ihe ọjọọ, maọbụ na ịbala n'otu ọjọọ, maọbụ na ịhụrụ onwe gị n'ụzọ nwere ike bụ ị na-eso ya, ime gịnị, ị gaala ndụ gị n'iyi. Taa ana m asị gị mee gịnị, lee anya mara ebe isi wee pụta, wee mee gịnị, wee chigharịa, wee gaa mee ihe ahụ ga-abara gị uru. Ịghọtago? Ejikwala maka na imeli ihe ọjọọ wee gbuo onwe gị, ejikwala maka imeli ihe ọjọọ wee sị after all emegonu m ya eme ka mmeri ya mee gịnị, ka mmeri ya wee gawa. Mba, ihe ọma bụ ihe ọma, ihe ọjọọ bụ ihe ọjọọ. Nke ọbụla ị na-eme dị mma, gaa n'ihu jidesie ya aka ike na-eme ya, mana nke ọbụla ị na-eme ma na ọ jọrọ njọ, mee gịnị, mee ngwa ngwa wee sepụ aka gị. Ka m si wee na-ekwu na ịkwa mmakwara na ọ na-eme gịnị, na ọ na-ebute mmadụ inwe obi ọjọọ. Oge ụfọdụ ọ na-ebute mmadụ ịta aka n'eze. Ihe mbụ m chọrọ ime ka ị mara, ọ bụrụ na ị nọ n'ọnọdụ ịkwa mmakwara, ọ bụrụ na ị nọ n'ọnọdụ ịta aka n'eze maọbụ iti aka n'obi, nke mbụ bụ gịnị, gbaghara onwe gị, nwee mgbaghara nke ime obi. Gbaghara onwe gị, gwa onwe gị okwu, maka na onwe ka mmadụ ga-esi wee mee gịnị, wee gwa onwe ya okwu, o wee ghọta onwe ya. Maka na ọ bụghị oge niile ka ị ga na-agwa onye ọzọ okwu. O nwekwara oge ị ga-eme ịnọrọ, ịtụọ onwe gị mbọ, igwa onwe gị okwu, igwa onwe gị sị ịkpọ onwe gị aha, sị ama m na ihe a m mere na ọ bụ gịnị, na ọ bụ ihe jọrọ njọ, mana n'ụbọchị taa akwala m makwara na asị na m maara na ọ ga-adị otu a, agara gị eme ya. Mana ebe ọ bụ na nka dị ndụ, ebe ọ bụ na nka nwekwara ohere isi na ya bụ ihe ọjọọ wee mee gịnị, wee pụta, ma ọ bụ enwere ike bụrụ na ya bụ ihe enyela gị akara ga-enye nsogbu, ihicha ehicha, gbaghara onwe gị. Asịgodi na ndị ọzọ na-eme gịnị, na-ata gị ụta, gbaghara onwe gị, wee mee gịnị, wee hichapụ akara ahụ inyere onwe gị, iwe mee gịnị, iwe na-aga n'ihu. Ihe ọzọ bụ gịnị, oge ahụ ị na-eji na-akwa mmakwara na-ata aka n'eze, were ya wee chọọ ihe ọma ọzọ, wee mee gịnị, wee tinye aka na ya.
ka ị na-eme ihe ọma ka ihe ọma na-aga n'ihu ihe ahụ na-amasị gị ihe ahụ ga-abụ ime onye ọzọ obi adị ya mma ị gaa n'ihu na-eme gịnị na-eme ya n'ịchịkọta ihe niile m kwuru ọnụ onye njem ọnụ ana m asị gị onwe ka isi wee mee ihe wee mejọọ ya gbaghara onwe gị etigbula onwe gị maka na gịnị maka na ị mere ihe ọjọọ a sị na ndị mmadụ niile na-arụ gị aja aka na-agwa gị ihe ọjọọ maka ihe ahụ ị mere rie onye ọbụla mgbaghara ma mee gịnị ma gbagharakwa onwe gị ọ bụ ebe a ka anyị ga-achịsa ọwa n'oge ihe omume anyị nke chọrọ n'ụbọchị taa onye ọma njem ọnụ ana m ekele gị ebe o buru ibu maka isonyere anyị enwee m sị gị gaa n'ihu ka ị na-esonyere anyị chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram na YouTube na @isimbido TV ebe ahụ ka ị ga-enweta anyị ọ bụrụ na ị chọrọ isonyekwara m onwe m na Facebook ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram ma ọ bụkwa na Stanley Chizaram Ikije Official ebe ahụ ka ị ga-enwetakwa m na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ ana m asị ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụla o ji ngaji eri chetakwa onye ji aka mee ihe ọma nye onye ahụ nọ gị n'akụkụ maka gịnị onweghị onye ma echi ndị be anyị ana m asị gị ụbọchị ahụ anyị ga-akpụ isi ka anyị kpụọ n'afọ ọnụ ndewonu